N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, udo dịrị unu. Na Mass tata, ezinụlọ Okoro na-ekene Chineke n'ihe ọma o mere ha, na-ayọkwa nchedo nke Chineke. Ezinụlọ Chibụzọ Nweke na-ayọ nchedo nke Chineke na odudu nke Chineke. Mụ na agbakọbara ọnụ na Jamas bụ mkpa dị iche iche walụbịa bụ na jisikwa Chineke gị ihe na-akpa gị na mmụọ. Ụmụ na-ejekwado nwaanyị nke ọma maka eme nke Yukarịstịa dị asị ka anyị na anyị bụ ndị omenjọ were ohere ayọ Chineke mgbaghara maka njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị rụrụ arụ erugha, onye nwaanyị mee ebere. Onye bịara n'ụwa ịtata ndị omenjọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Chineke Chike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe. Otito dịrị Chineke n'elu kasị elu, n'ụwa udo dịrị ndị mmadụ ndị ha na-eso Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esekpuoro gị, anyị edo gị ebube, anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. O seburu ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwanne anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, na-arụ arịrịọ anyị. Onye nọ n'aka nri Nna, mere anyị ebere. N'ihi na sọ gị bụ sọ gị bụ iwe. Ka anyị rịọ arịrịọ. Chukwu pụrụ m ihe niile, Izrel n'afọ ime Maria dị ọsọ, nwaanyị na-amaghị nwoke, bịanye ụwa nzọpụta ebighị ebi. Biko mee ka ekpere ya baara anyị uru, ka anyị wee nwee ike ịnabata nwa ya, onye nke na ya dị ndụ na-achị n'ịdịgo n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke ọnụọgụgụ. Di Nwenu gwara Moses sị, lee ihe ị ga-agwa Erọn na ụmụ ya. Otu a ka unu ga-esi na-agọzi ụmụ Izrel. Gwa ha sị, ka Di Nwenu gọzie unu, chegidekwa unu. Ka ihe nke Di Nwenu chakwasị unu, ka o nyekwara unu amara ya. Ka Di Nwenu chee unu ihu, bịakwa wetara unu udo. Otu a ka a ga-esi kpọbata aha m n'isi ụmụ Izrel, ewere m gọzie ha. Okwu nkuzi
Chineke biko mere anyị ebere, gọzie anyị. Chineke biko mere anyị ebere, gọzie anyị, mekwa ka ihe nke ihu gị chakwasị anyị, ka e were mata ụzọ gị n'ụwa, mba niile abịakwa nweta enyemaka nzọpụta gị. Ka mba niile ṅụrịa na-egorikwa n'ihi na iji ikpe nkwụmọtọ na-achị ụwa, jirikwa ezi obi na-achị ndị mmadụ. Ọ bụ gị na-edu mba niile n'ụwa. Dị nwenụ, ka ndị mmadụ too gị, ka mmadụ niile nye gị otuto, ka Chineke nọgide na-enye ndị ngọzi, na-enye anyị ngọzi ya ruo mgbe mba niile ga-atụrụ ya egwu. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Galeshia. Mgbe oge ahụ akara aka zuru, Chineke zitere nwa ya, onye nwanyị mụrụ, onye a mụrụ n'okpuru iwu, ka o wee gbapụta ndị nọ n'okpuru iwu, bịakwa mee anyị ndị ejiri mere ụmụ. Ihe na-agba akaebe na unu bụ ụmụ n'ezie bụ na Chineke zitere mmụọ nke nwa ya n'ime obi anyị. Ọ bụ mmụọ ahụ na-eti mkpu na-asị, Aba, Nna. Ọ bụ ya na-eme ka ị bụrụ nwa n'ezie. Ị bụkwaghị ohu ọzọ, ebe Chineke merela ka ị bụrụ nwa ya. Ọ pụtara na ị bụrụkwala onye ga na-erite oke na-ekenye ụmụ ya. Okwu nkụzọbụ ụwa. N'oge gara aga, Chineke siri n'ọnụ ndị amụma gwa nna nna anyị ha okwu, ma n'oge ugbu a o si n'ọnụ nwa ya agwa anyị okwu. Hallelujah. Hallelujah, hallelujah, praise the Lord. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Luke dere. Ndị nche atụrụ ji ọsọ na ije gaba Bethlehem. Ha hụrụ Maria na Joseph na nwata ahụ ka o dina n'ihe eji etinye nri anụ ụlọ. Mgbe ha hụrụ nwata ahụ, ndị nche ahụ akọkwa ọzọ ihe a gwara ha banyere ya. Akụkọ ndị nche ahụ tụrụ onye ọbụla nụrụ ya n'anya, mana Maria chịrịrị okwu niile ndị a nwunye n'obi ya, na-atụgharịkwa ha n'obi ya. Mgbe ndị nche atụrụ ahụ laghachiri, ha na-aja Chineke mma, na-etokwa ya maka ihe niile ha nụrụ na ihe niile ha hụrụ. Mgbe ihe ha nụrụ bụ kpọmkwem ihe a gwara ha,
n'ụbọchị nke asatọ ya mgbe oge zuru maka ibe nwata ahụ ugwu. Aha agụrụ ya bụ Jesu. Nke a bụ aha mmụọ ozi nyere ya tupu adị ime ya. Ozi ọma nke ose bụrụ ụwa. Good afternoon, everybody. I have to apologize for coming late. I came from Bearside, and there are a lot of traffic and Bear Park way. Nobody start. I am talking about Makihito. In case I de Maria Diaso Bunen Kechu, the solemnity of Mary, Mother of God. Okay, but Sunday tata was Sunday le maka udo, peace in the world. Okay, to Happy New Year celebration. Yesterday, I'm on a TV. I watched here in Manhattan. Okay, let's check a ball. What ball got up? I saw people crowded, and I asked myself this question: what is all about New Year? And I came to the conclusion, no, two things. It is a blessing and it is a gift. Blessing that God allow you and I to experience New Year is not by our merit. Or that you are careful, or that you are holy, or God decided to reward you, to bless you with this New Year. It's a gift. 365 days is a gift to you, each one of us. What do you do with it? Only one man after Jack Tifek from Maryland. This man did a go lottery. Let's remember, say a go lottery. 2002, we win a lottery. And you're going to go win 340 million. A big money. So God lifted this man from poverty to richness with $2. But do you know the saddest thing about it? After 2 years, Jack, the poorer than Ogo winning the lottery. After 2 years, 314 million squandered, or the poor again. Obula woke ebu digi, gini ki yemie. Obula one negi woke gini ki yemie. 340 million. Gini ki yemonya. It's not about Jack now. It's about you and I. Chineke nyere 365 days. Whatever you want to do with it. What are you going to do with 365 days? Today, I'm going to go -1. Today, before you know it, I'll bring -1. I'll bring 364. Tomorrow, -2, -3. 30 days, -60 days. Before you know it. I want to ask us a question. Because I didn't want to say, Happy New Year, Happy New Year. What are your plans? What do you have? I don't know how many people yesterday, if you have not done it yesterday, you can still do it today. How many people sit down? How will I be the best version of myself? There are things I need, everybody here, including me talking, there are things I need to change about me. There are things you need to change about you. What are you doing? What plan do you have? What about your family? What do you like for a family? I said, I know in a meeting. We want to sit down and talk about our family, the way forward. 365 days. Oh, one day neighbor, one day na air. Kugo bu a tenant in the house for 20 years. La wall of mother. Without thinking.
of buying their own house. 20 years. Now, that money can do something else for you. One job for 30 years without thinking of improving, without going to school, without thinking of going to school, changing. They don't think about anything, just alaga. Have you taken a moment and asked yourself a question? Family, they are not making effort. Chocolate family, just say as I say, for years, and they are not making effort. How are we going to bring it together? Have you taken time to ask yourself? God give me a gift, 300. I blame on a jack. Only 314 million or West here. Machine can more than jack. 365 days. What am I going to do with it? What is my life? No planning. Nothing. Happy New Year is Happy New Kirian. New Year is new me. Open day to the last year, I'm going to go to this year. There's something is wrong with me. If you remain the same way, I'm in school. What am I doing? And then I'm in a position. What am I going to do to meet them up and be like them? My lifestyle. The feast we are celebrating is called Mary, Mother of God. The church, let me tell you one thing. I'm not here to get I'm not here to get one nation. I'm not here to get February. I'm not here to get one nation. I travel and I don't know where I'm going. There are two things I will do to find my way. Either I use map, I use GPS. Map and GPS will lead me to my destination. I am not here to get I'm not here to get one nation. But the church is telling us there is two people who knows tomorrow, and if we follow them, we will reach our destination. Number one is Jesus Christ. Number two is Mary. And that's why today we are celebrating the feast of Our Lady. This is the power that can lead you to your destination. Do you see what I'm holding? The rosary. If you can decide that from tomorrow, in the morning, you will say your rosary and hand over all your problems, all your journey to Mary. Mary will take care of your journey. But you know what? This rosary. This is 15 minutes. To say it is 15 minutes. Ichiri hala chaplet ya. Oshita problem yegi. Oshita oran yegi. Oshita distraction yegi. This rosary can lead you in your journey of life this year. But no, devil will tell you, he waited how long and he's just say, grab your phone again, yell at social media, make a call. But this is the way. If you don't know your way, GPS will show you the way. The rosary is your way. So the first thing, if you want to make good use of 365 days, invite God to lead you. Invite God to lead your family, and you will see a change in your life. Second thing, very important, is the vehicle. Is your gauge. Open a motor drama. You got a ruby naga. Came to your gauge. Your body. This your body. This is body. Don't play with your body. What you eat, what you drink, what you smoke can either build you or destroy you. So as we are celebrating New Year, be careful of what you eat. Be careful of Agam Hospital 3 years ago. I like a McDonald, I must have had this. So Jim Hospital, doctor was a sugar they high. No, junk food. Say yes, I don't like the junk food very well. Also can get the result of McDonald's. Also, I have to avoid it if I want to survive.
if I want to live well. And though it is difficult because all of me at McDonald's gas, yeah, all I told him is, but the doctor said, it's dindo, but McDonald's also. Your body, if you destroy your body, you destroy everything about you. Kedu ihe na ị ga-agbara ọsọ ka ị wee dị ndụ? Kedu ihe ị ga-agbara ọsọ ka ị wee bite aka? Ọgwụ dọkịta nyere gị, ị na-aṅụ ya etu osisi gị ṅụọ ya? Ka ị na-aṅụ oge sọrọ gị? Do you take your life serious? Ị na-aga physical? Well, some of us have insurance. They don't go to physical. Take your life. America, what doctor no look at that. I saw that lost is in Nigeria, we send the but you are not taking care of your body. You are not taking care of your life. It's not Nigeria. Oh, it when I want BP every morning. I want my blood medication. You want sugar? You so your body matters. Take care of your body. The third thing, the circle around your life. You know, the circle around your life, you have to be very careful. Your emotional life matters to you. Oh, one day, after having the drama. Over the drama, how I draw for her. Oh, one day, after the toxic. You need to, for your own emotional life and mental life, those people, you need to remove them from your life. My brothers and sisters, I walk around no bastard. Ibrum painina. Ibra rofwa bunye chineke naka. Before you know it, it will be over. Think of the best thing you can do for yourself this year. Think of the best thing you can do to be the best version of yourself. Think of the best thing you will do to make your family proud. Think of the best thing you can do to make the world a better place. Ya bata. Obuli girente ni hogo nkembu. Chineke si kamperu na ekpere ka agam n'iruso unu. Dị nkwadobe. The journey has started. Nobody can drive it. Nobody can ride it except you. And my prayer upon you. Bekpere ahụ ekpere n'ihe ọgụ nke mbụ ka na-ekpere isi gị ugbu a. Ka Chineke zute gị. Ka iru ọma Chineke chakwasị ebe ị nọ. Ka Chineke nye gị udo na agam n'iru. Ka Chineke mee ka ezinụlọ bawanye. Ma ka Chineke mụbaa gị ma gọzie gị site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke nna Chike niile onye mere n'igwe na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya n'otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu amụrụ ya mụ emeghị eme ya na nna bụ otu ihe n'ihe a jiri bụrụ Chukwu onye si na eme ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpụgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontius Pilate ọ taa ahụ ọ nwụọ elie ya ma o bido n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo ọ rịgo n'eluigwe nọrọ n'aka nri Chukwu nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchị ya na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpuru na-etogodo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ekwudobe otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ekpere nke ndị kwenu ka anyị ọnụ Chineke ka o goziere anyị arọ ọfụ a ka ihe ọbụla ebumnobi anyị ka Chineke mezupụta ya.
unu atazi isi yọ Chineke ihe ndị ọzọ na-akpa gị na mmụọ. Anyị ga-ejide ekene Maria wee mechie ekpere anyị. Ekene Maria, ijupụta na gracia, osebo anọnyere gị, ịdị ngọzi n'eti ikpo niile, ọ dịazị ngọzi nwa afọ Jesu. Maria dị asọ na nke Chukwu, yọbara anyị ndị njọ ayịyọ kịta na mmanụ ọnwa anyị. Amen. Kabano mona gaja mono ga shuba brega maso sebro ashina ga yinara no. Chineke nna anyị ihe ọma niile na-esite n'obi ọma gị ebido na-ewetakwazi ihe ọma site n'aka gị. Ugbu a bụ oge anyị ji ọṅụ eme emume nne nke Chukwu dị asọ. Biko mee ka otu anyị si eto gị na mbido na nke nzọpụta anyị rugwa otu anyị ga-esi ṅụrịa n'ọṅụ n'ikpeazụ na alaeze gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu. Ka anyị na-ediwa na Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ezuru ezu na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa, n'ihi na ihe omi nke okwu e mere ahụ enyere anyị nghọta ọhụrụ banyere ebube gị, ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya ka anyị wee si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ anyị anaghị ahụ anya. N'ihi nke a anyị na-esi igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube oge niile n'igwe na-asị osebụrụ ụwa Chineke nke
n'ezie so gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasị mmụọ ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara wee raisha, nye gị ekene na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. My Lord and my God, otu agwa ka o si mee mgbe ha richara nri ya, so o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta. My Lord and my God, ka anyị kwupụta n'ihe omi nke okwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke dị n'iko nke nsọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bunyenata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gozie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Bikonu, meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịgo n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na oto niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were na ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka udo dị n'afa gị. Zọpụta anyị na-arịọ gị, o sebụrụ na ajọ ihe niile, were ebere ya udo n'oge nke a site n'inye aka ekpere gị, ka azọpụta anyị na njọ oge niile, anyị wegbalụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo nke ka m na-ahapụrụ unu, udo nke ka m na-enye unu, biko elekwara anya na njọ anyị, kama lekwasị anya n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịgo n'otu mgbe niile, ka uche esi chọọ nke dị ndụ na-achị ebe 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 ebe. Ka udo nke o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekene nke udo.
atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isọba bụ ndị a kpọrọ nke nwa atụrụ Chineke. Dị nwenụ etosola nke ịbata n'ime ụlọ m, were asụsụ na mkpụrụ obi ga-adịrị. ka anyị rịọ arịrịọ. Dị nwanụ nna anyị dị ebighị ebi, anyị ewerela aṅụrị nata nri nke eluigwe. Anyị na-aṅụrị ikwupụta na Maria nwaanyị ahụ na-amaghị nwoke ma otu bụ nne nke nwa gị na nne nke nzukọ. Biko mee ka oriri nke anyị natara duru anyị na aṅụrị ebighị ebi n'eluigwe site na Kristi onye nwe anyị. Please be seated for announcements.
Because second collection is for the solemnity of Mary. Choir Bikodona. Jesu, Akwashi Parish. Notice to all our parishioners. This month's offering envelope packet does not include the second collection envelope for 3 consecutive weeks. So please take 3 temporary envelopes from the back pews to use in the following weeks. Thank you. And next week, the second collection will be for the Christmas lights. Please be generous. The parish reminds everybody to please fulfill their pledge in support of the Catholic Appeal campaign so that our goal will be realized. And due to the current high rates of flu and other respiratory conditions, the New York City Department of Health has issued a universal indoor masking recommendation for all indoor settings, such as meetings and parties, for the safety of our children and families. The parish also invites you to the monthly gathering of couples at St. Fortunata on the last Friday of each month at 7 p.m. All couples are welcome, but meetings are held in Spanish. Please note that the rectory office will be closed this Monday and Tuesday in observance of New Year's holiday. And please take a copy of the tablet newspaper, including a double-week publication containing an end-of-year review of 2022. And also, New Year's calendars are available at the back of the church. Please take one. A special day, first day of the year and first Sunday of the year. Then a special blessing today. We can do choir do na makandinne kahafda Benarangozi from our Reverend Father. No mama ne abonyega mama ne na me yade makam gemerege onyama onyaga direma onyama mama me yade makam genyege onyama onyaga direma onyama nde fado nyemuru ha nde modo nyemuru ha na miya de makanga marage onyama onyaga direma onyama mama miya de makam genye onyama onyaga direma
Ezine Maria, Ezine Maria, Ezine Maria, Namanyo, Etutadiri Jesu. I want to end the birthday celebrants. Those celebrating their birthday today or this week. Any anniversaries? Oh. Babonk. Be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Elsie. Happy birthday to you. Stretch your hand upon him. Heavenly Father, we present your boy before you. Our ask you to forgive, bless him. Make him to be the best version of himself. May he be a joy to his parents. May he grow and shine like a star. And may you never allow the peer group to distract him. May he be focused. May he be determined in everything you do. Give him the wisdom to study and understand. And may he grow to be the best version of himself. In Christ our Lord. Bless you, the Father, the Son, and the Holy Spirit. When the anniversary, they're celebrating the anniversary. Night. The Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the happy anniversary, happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary, dear Father. Happy anniversary to you. 91 years in marriage. May your love, may your unity, may your peace, may your joy be upon them. May they grow old in your marriage. May they love one another. In moments of struggle and difficulties, may you be assist them. Amen. In moments of struggle and difficulties, may Christ, the King of peace, bring peace in your marriage. Amen. May you grow and have joy among one another. May your children be your joy. May you find love in each other. And may you be old and at last see God on the last day through Christ. Amen. So much for you, the days of your life, which are in the hands of God forever and ever. Amen. Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Tadri Jesu.
Okay. Now you can cheer for you. Your birthday. Blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Let the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday to you. Happy birthday